Mama Maroni get to the no. Oga bona Mama Maroni obezulu to we Deni Suno. Ngubabu. No zayo ke nambo no zayi ko ofule egunu dani denno. Ebunu ne ngunale. Nwa atwa na baran ogwe egumu ne ngunale. Amazulaye. Right on the home. Ego right, ego melebali. Elu wa mo na ibuza sabi be mo gajali jami fu no. Mbo zabu bo mo no yi Nweke lo ni me moto. Mbabu na jana muja na nyabije no de kekeleke. Lujana dika tuwa mezulu fuka Nweke jidosi ebia. Mbabu na klika Nweke ji mataba. Ona bonyi Nweke kwa na ego ni kenya kaji mevu no. Mezulu we buli mu no japota ni mu no bulu we gbogbo naka. Only 50,000 can work at you, Color. 50,000 kick out to Unyalim, Sinoya, God. Well, if 100,000 is Telonian Avella. And is no total Volomia. Monya, but you need my motor, Bonana move, you need my motor. Mauna Baro. Oga jina jana de raba mari ba ina janu. Aya lugo opulu ba mania kaye cha batal. Anye batal opulu ba mania kaye cha batal. Amole kalia. Inwe la ka da nata mi inwe la ka liwa nata go. Ina wa ni bi no. Mama da na korope mu. Ego na libi enu na biye. Onye li chonwe lo ba so kolu. Ibe na ga niru. Diki iba jama meko obalegi oroge batale nkwaruru. Hivi na mi ba mi mele na nyamia. Wani wanya ga bu ko ya bolele. Ega na tawo bodo ma bebi. Ego de lo mambara mo kanali ba na. Onye Nweke gwọlụ gị n'azụ n'ụkwụ gị na-emetụrụ aja. Onye nwere gị nwe akpọrọ nwa, ị nwere onye ịkpọrọ nna, ibe jeliro dị n'okporo lezi. Agbụgwọ masị na-ekwe n'egwu gị. Anyanwụ na-agbala na-ekwe n'egwu gị. Ije gị na Aguleri bụ ezi mmiri. Ịlụtawu na tụrụ kazịa. Nwanne udenu ka Anambra na-enye anya. Mbọsị bụ mbata n'enu ka mma dị ya agụ egwu. Onye okele ọkawali ike onye bụ Manu ajaja mba. Omari be Nweke bịara ụwa be me na abaka anyị gara ụwa baza. Manu na-agba arọ. Ike achọghị m ibe Nweke na-azata maka bụ uche jeri. Egwu kedu ibe na-ebute na ndị pụta na mụ na dị oke mmadụ. O sikwanị n'aka nna unu. Oke mmadụ sikwanị n'aka nna unu. Utu odogwu na amụ odogwu. Anya mmanwụ ka mmanwụ ji atụ egwu. Awọ mmọnwụ ọ ji agba kpotokpo. Agwọ mmọnwụ iwu bụ na ọ ji eto ogologo. Unu na-ekwu na ibe ahụ ozi ọ bụ ọgọmọbịa dịkwa na abụ. O mezule ọ ga-anye dị na nwatakịrị. Igbe ake n'ụwa na mụ ndị ọma mbala mụ. Nyaba Aguleri na Muleri bụ ndị Adam bụ ọma mbala. Ụfọdụ ọ na-ekwu na ndị banye na-enwere ego. Ụfọdụ ọ na-ekwu na ndị banye na-akwụrụ akwụkwọ.
na si ananya ya na atụ ya alịwọ ụwa nwado kilikili n'ọma balaka dị ama oke moto n'ọma balaka dị ama oke ụlọ n'ọma balaka na-agba akwụkwọ ọgụ egwu mmanwụ na-agba arọ na eberebe gbu agwa na onye Nweke ọ dị ka ọ dị iwe nwoke were edege ma aka jụrụ n'ịma na mmadụ dị na nwatakịrị na ibe nwa na mmadụ na-abịara ya ọrụ ibe nwa dị n'ime ọbịa mbụta anyị natala ibe ebili eze dị ibe nwa na ezi nwa dị walawala na ụfọdụ na-atụ anyị ọ bụ gịnị ka na-agali n'ime ọbịa ebili na zi n'anya ọgwa obodo oyibo ka nọ na-eyizi omezule na ịra achawa ọba ga-atụtụ mkputupu n'ibe nọ mmadụ ọba aka esi anya onye nwere onye enweghị mmadụ ibe onye ga-akụkọ ya bụlele mgbe ji ilu Igbo na mmadụ anọrọ bụ ihe ọgụ egwu mana mụ bụla egwu aga na mgbe ọgụzi anya eto ọ bụ na mmadụ akaliwo mmanwụ na-agba arọ ọgwa na-agba bụrụ anyị dị na nọ ya libe ọnọ mmanwụ na-agba arọ nkụzi CHUKWUKADI Nweke kọkele ibe dị nwoke ji alụwa beme ụbụrụ ọgụgụ na-egogote ọnụ ya na-aka ibe ọnọ mmanwụ na-agba arọ onye Nweke onwele ka mmadụ ịgbakọta ụzọ ma konye dere ya n'ụlọ ịbụ ọnụ Nweke enyere ekem Nweke enyere ekem ike eju ọ na mma kpachata bụ mmadụ na-agịjọ na-enyodo nkwa aka m otelu ude n'aka ike nne m onye malịma na-edodoro nkwa aka m otelu ude n'aka na mgbe o nyerela ọ gawa ije onye nya na-ebu isi anụ na ije ebu isi anụ ike nna m mmadụ na-arụ ọrụ n'ụwa nwa na ovu nwa ji arụ ọrụ ihe na-eke ike n'ụwa nwa ovu nwa gị ya eke ike ego bịala mụta na mụ na ọ bịara nnewu ọgọzi na nwa ebe atụ ga-eji eje mba nya makịchara ọma mbala akwụkwọ ya bụ n'ime ihe ọrọ na-egwu ka dị nụta nne onwe ejebe mụza na mụta n'oli mụta ebe atụ bụla ọdọ ebe atụ kalịcha arọ ndị ikwu nne arọ bụ na agwa na nwa arọ na nkịtị ọ na-enwe ikpe mgbe okeje m ụdịrị ji kpata ego na oke dị na nwatakịrị ya bụ ndị mụtara m ndị na-emụta azịlị ọgba na-agbọ mmanya iti ka eji eje oke mba fakaji anọ oke mba jụọ mmanya iti bụrụ oke mmadụ ị na-edere ya ọrụ ogbo dị mụta na m ndị na-emụta alị ogwu egwu mgbe mụ na-akọfọ ji emalị ebe akọkọfọ dị na nwatakịrị na a na-eme nnekwu ibe na-eru onye anya ọrụ ogbo dị mụta na m ndị na-emụta alị ụmụ ana m na-enwe aṅụle ka ọ na-enwe ya ebile ebile unu na-enwekwa aṅụle egwu ka eji eme mụrụ onye je ọkọlọbịa onye egwu na-enwe onye egwu onye na-eme agbara ji enwe onye egwu omezule ka na-emelibe isogwelibe na-eme mmalị dị na-ekere o ji ekọpụ ọnwa ana
ma chikwa mejọ ọgọ ọrọgbọ onye ka iji emele nna onye iji emele nna dị nnegwu abụ masị dị nnegwu oyi ya bụ Nweke dịla onye mmanwụ na-agwa arọ onye ejere ịgala bute ọgwụ dị n'ụlọ na-edọgwa ọgwụ ma Nweke jere akpọtọ bute ọgwụ dị n'ụlọ o jerie ibe onye na-emekwa na ibe papi ya dele ibe Nweke na-emekwa na ọkụ papi ya amụghalịa onye dị m igwe nneka ọkụ papa gị gwara gị nụrụ mmanwụ na-agba arọ onye ji kọpọ ọbalụ ọlị ọlụ onye jizi kọpọ lụọ ọlị ọlụ iji na ndị mere ọga gwụrụ gị si na ya kwụsị ọgọ ọ ga-agbọla ọbala chi gị nyere gị ọ ga-agbọla ọbala chi gị nyere gị egwozikwana ya mmanwụ ajaja mba agali na mbugo gedekwana gị n'aka ọzọ na mbọ bụ ibe nna abụ n'ebe nọ onye ịdị mụ ọbara ọrụ ọ bụrụ ọgwụ na-eme gị kama ọ ji bụ ọgwụ ọbụla alụsị ka mgbalị gị tọrọ ka ọ bụla ama ụdị ede bụ egwu ọ na-atụ gị egwu a na-atụrụ egwu a na-atụrụ ọba ma bụ ebulu ụzọ egwu tụba ji gbulu mgbede eme mba ọ dị emetero mmanwụ na-agwa arọ ngịnị ike chụ na mụta na musolu n'ezi omezula ngị na omezulu na musolu n'ezi na-alọtawa na mmanwụ so gị n'ezi ike chụ ụwa na mmanwụ ngịnị ike chụ solu n'ụzọ na-alọta na ike chụ bụ mmanwụ ogbu ebi nwa mezulu na n'ọnụ nje nna m ike chụ ụwa na mmanwụ nke bụ mmanwụ mara oduru na-agbala ọsọ ike na-eke na iduru mmanwụ jaja mba Abuja onyiriwa ike chụ ka mụ na nọdịbe nnọ omezuru na-egboji aka na akpọdị na arụ mụrụ osi anya ọ na-ada yala yala nke inyere m ntie n'iwe egwu ibi na-eme ego ka m na-eme egwu egwu ibe na-agụ n'egwu ka Nweke na-ebe n'ibe dibịa ebe egwu chikwa mejọ ọgọ mụ na gị na mbọ male egwu echizikwa ka nna dị onye maka ike echiwu ebe egwu ya bụ rekọdụ ka m na-akwado ebe egwu ma mmejelichara ego chọzaba bụrụ na ibe bụ onye mere ọgọ na omewo mmanwụ na-agba arọ enwere m ibe ji akwụkwọ ọgọ n'ọbụ egwu ka nji akwụo na egwu ka nji akwụkwọ godo mmanwụ na-agba arọ ọrọgbu egwu ka nji akwụ godo omezula ngịnị ike juzolu n'ime moto na-alọtawa na mmanwụ soro n'ezi na obezulu bụ mmanwụ unu otu onye mmanwụ mmanwụ mara oduru na-agbala ọsọ mmụbụ egwu omezule mmadụ jụọ gị ma inwewe egwu isa na inwewe egwu na mụ zulu egwu unu utuo m egwu na-emere ọzọ agba na bụ okorobịa ma mbara ka na-eme onye nwere pụtaba egwu ọnwa ibe Nweke na-eji egwu ọnwa ka Nweke dị ama ifele dịlịa mgbe ọ na ludo dịdọbaba mbọ ebe egwu ọ bụ na ijewe egwu ọnwa nwunye ga-abụ na-aga egwu ọnwa nwunye ga-abụ na-aga ọṅụṅụ mmịa nne ga-abụ na-aga egwu ọnwa egwu ibe bụ onye na-eji egwu ọnwa na ọ ya agbalịrị mbọ ọma ọbara mma mmanụ ndị ọ na-ama mma mmanụ ọnụ ibe menunu nsọrọ ibe anwamunu na elarị ka ndị na-ezi iko na kapanya ka ma na-eji egwu ọnụ Okonkwo egwu.